Ihe dị mma rie m ego, ihe dị mma rie m ego. Nekwo na ya ebe a, Nke a ka a na-akpọ eri amịcha aka. Ị na-eri, ị na-amịchasị aka gị, ị na-amịcha, ị na-amịchasị ya ike, ọsọ kwuo gị, ị tabie aka gị. Nwanne m, asịkwala na ọmụ dịrị gị ụtabie aka o. Biko, kirie ihe onyonyo a nke ọma, ee? Irighị n'ọnụ, ị nerụpụ n'anya nwanne m, na ha niile sokwa. Nke a ka anyị na-akpọ isi ewu agwọrọ agwọ na ngwọngwọ n'onu be anyị. Nke anụnwa, ịchọ ịta ya, iwote ngwọ na nkwụ ọcha pamị dosa n'akụkụ. Ndị na-aṅụ Heineken, Tiger, Life, Gulder, unu edosa ya n'akụkụ. Ị na-ata, i were nyanwụ mmanya wee na-ebute ya. Biko, legharịa anya ka nje pụtakwa.